akụkọ ụwa na njikọta mgbasa ozi. Ndewo ndị be anyị n'aka ụwa nke ụtụtụ taa gọọmenti Anambra steeti na-emechi akwụkwọ n'ihe gbasatara mpụ na aghụghọ ka e wee nwee ike igbochi ya wee wulite ọdịmma nke ọha na eze. Gọọmenti steeti na-elegara anya ụmụ nwaanyị ịkụnye osisi ruru nde 10 n'ọnụọgụ n'afọ 3 na-abịanụ. Obi gọọmenti etiti ala anya bụ Naijiria na-ebanye anya banyere akwụkwọ gbasatara inwe ndị uwe ojii nke steeti dị iche iche ga na-ahụ maka ya. US enyegwo ntaramahụhụ nyere ndị Kuba n'ụlọ mmepụta ha. Akụwa nkụtụrụ tata abịa aha m bụ Obiajulu Soke. Anambra State Bureau of Public Procurement na nchịkọta aka ọnụ European Union Rule of Law and Anti-Corruption achịkọbago ọgbakọ otu ụbọchị banyere ịhụ na a na-edebe ihe n'ọnọdụ kwesịrị na Anambra State. Isiokwu ya bụ n'olu bekee Mainstreaming Anti-Corruption Strategies to Safeguard Public Procurement in Anambra State. Ndị gbakọtara ya bụ gọọmenti Anambra State na otu kansụl na-achị na steeti ya na ndị okwu ha na-adagbowa m kwenye na n'igbe ọgụ wetara anyị akụkọ. Mgbe ọ na-ekwu okwu na ya bụ mmemme ka onye isi na-ahụ maka ya bụ atụmatụ ROLAC na Anambra steeti bụ Lady Josephine Ona kwuru na ya bụ ihe nkụzi bụ nke dị oke mkpa n'ịkwalite mbọ ha na-agba iji belata nsogbu ime mpụ na gọọmenti ma kwue na nke a gbadokwara ọkpa na mbọ gọọmenti etiti na-agba inwegharị ka esi alụ ọrụ na Naịjirịa. N'okwu nke ya, onye isi ụlọọrụ nke ya bụ ụlọọrụ Anambra State Bureau of Public Procurement bụ Maazị Obi Okonkwo kwuru na atụmatụ ahụ bụ nke ụlọọrụ ahụ ga-aga n'ihu ịkụziri ndị ngalaba gọọmenti dị iche iche mkpa ọ dị na ha na-esonye dịka ọ dị n'iwu n'ịzụta ahịa nke gọọmenti. N'okwu na ha n'otu n'otu, ndị sonyere na ya bụ mmemme bụ kọmishọna na-ahụ maka mgbasa ozi na Anambra steeti bụ Dọkịta Lọmefọ nakwa nke na-ahụ maka okpuru ọchịchị dị iche iche bụ Maazị Vin Ezeaka nakwa onye isi ụlọọrụ nke Anambra Broadcasting Service bụ Maazị Chris Molokwu n'otu n'otu kwuru na ya bụ ihe nkụzi bụ nke dị mkpa n'ịkwalite ọnọdụ gọọmenti na ibelata mpụ na aghụghọ dị na ọchịchị gọọmenti. Gọọmenti Anambra steeti na-ene anya na ụmụ nwaanyị nọ n'obodo dị iche iche na Anambra steeti ga-agba mbọ chekwa gburugburu anyị nke ọma site n'ịkasi ha obi ka ha na-akụ mkpụrụ osisi. Kọmishọna na maka gburugburu bụ Dr. Clem Agụiyi kwuru na atụmatụ anụ a na-ene anya na a ga-akụ osisi nde 10 n'ọnụọgụ n'ime afọ 3 na-abịa na steeti a. David Okpakwasịrị wetara anyị akụkọ. Ya bụ kọmishọna bụ onye kwupụtara okwu a mgbe o duru ndị isi ụlọọrụ ya bụ ụlọọrụ na-ahụ maka gburugburu na Anambra steeti wee jee kpọtụrụ onye isi ụlọọrụ nke Anambra Broadcasting Service ABS Ọka bụ Maazị Chris Molokwu. Dọkịta Agụiyi kọwapụtara mkpa ụmụ nwaanyị bara n'ịkwalite mmepe obodo ma kwuo na ọ bụrụ na nwaanyị ọbụla enwee ike ịkụ ukwu osisi abụọ na mbara ezi ha maọbụ ebe ha na-akọ ọrụ na steeti a bụzi nke ga-elute ebe a tụrụ anya n'ịkwụsị nsogbu mbuze na ide mmiri na-akpata nye gburugburu na Anambra steeti. N'okwu nke ya ka onye isi ụlọọrụ nke ABS bụ Maazị Chris Molokwu nụrụ kwue nkwado ya bụ ụlọọrụ nye ịkwalite ozi a na-enye gbasara gburugburu ma kwue na ha ga-agazi n'ihu iwepụta atụmatụ dị iche iche iji mee ka ozi ndị a bụrụ nke na-aba ndị Anambra ntị. Ya bụ njem nleta bụ nke a nọziri wee nye Maazị Molokwu ihe ngosi pụrụ iche iji kenee ya n'ọrụ nke ọ na-alụ ịkwalite mgbasa ozi nakwa ọdịmma ndị Anambra steeti. South East Leader Obedient Movement ma bụrụ Obedient General bụ Maazị Ikenna Azọmchine akpọgo kunyere ndị Igbo na ndị nọ na mpaghara South East ka a tụnyere otu APC na mmemme nhọpụta ga-eme n'afọ 2027 eji wee dọta mmepe na mpaghara a. N'okwu gwara ABS oge ọ gagasịrị n'ebe dị iche iche na n'Igbo na kansụl Ọka South, Maazị Azọmchine akpọgo kunyere ndị niile ka a tụnyere otu APC na mmemme nhọpụta izokwu onye isi ala maka na a na-agba akaebe ọtụtụ mmepe zuru oke na okpuru ọchịchị Tinubu nke na onye isi ala ahọpụtago ụfọdụ ụmụ afọ South East n'ọchịchị ya. Chukwuemeka Modelim wetara anyị akụkọ. Maazị Azọmchine kọwara na ya anọgo na ị na-agba prezident Tinubu mgba afọ 3 gara aga ma nke ahụ amịtagịrị ndị Igbo mkpụrụ ọbụla wee gaa n'ihu wee kwuo na ọ chọpụtago na ọ ka mma na ndị Igbo kwadoro ọchịchị prezident Tinubu ka ha wee nwee ike inweta nkwado ndị ọzọ nọ na Naịjirịa iji wee wepụta onye isi ala nke obodo a mgbe o ruru ha. Ọ gara n'ihu were kwuo na
ndị otu Obedient Movement na-aga n'ala Igbo niile na-agwazi ndị mmadụ ugbu a ihe ha ga-eji were tụọrọ President Tinubu akwụkwọ na nhọpụta onye ga-achị obodo a nke a ga-eme n'afọ ọzọ. O mekwara ka amata na President Tinubu arụọla ezigbo ọrụ n'ala Igbo, nyekwazịa ụmụ Igbo ọrụ na gọọmenti ya nke mere ha ga-eji were kwado ya. O kelekwazịrị President Tinubu maka ileba anya na ihe ndị ọ gwara ya ọ naghị emetecha nke ọma n'afọ atọ gara aga site n'idozigharịcha ihe ndị ahụ ma kọwaa ya dịka onye na-adịghị akpa oke hụrụ mba niile dị na Naịjirịa n'anya ma bụrụkwazịa onye na-arụ ọrụ na-achọghị ịma ebe ndị ahụ siri were pụta. N'aka nke ya, otu onye n'ime ya bụ otu bụ Maazị Azubike Chine mere ka amatakwa na ha ekpebiela ịkwado President Tinubu ka ọ chịa nke ugboro abụọ n'obodo a maka na ọchịchị ya emetụtala ụmụ ogbenye ma bụrụkwazịa nke ha chọrọ ka ọ gaa n'ihu n'ihi na nke a ga-ewetara ala Igbo tụtụ mmepe nakwazi ọrụ. Na n'Igbo, abụ m Chukwuemeka Modilim. Ịtụ egwu banyere ọkụ ọgbụgba bụ nke na-emegide ndị bili nọ na Rivers steeti dịka akọrọngwa ikuku gas enwetara ozi ya n'Ọktoba 2025 na-agbasasị na ezinụlọ dị iche iche ma n'ụlọ akwụkwọ ma n'ebe dị iche iche. Civil society na ndị ọzọ na-akpọku nyere gọọmenti etiti ka ekwesị gbata ka a mara ihe a ga-eme banyere ibupụ ndị mmadụ n'ebe ahụ a na-emepụta mmanụ. Chief Ekwuya Jide wetara anyị akụkọ. Abuja mgbe Kapa gosipụtara ihe onyonyo na akụkọ akpọrọ Bile is highly flammable. Onyeisi Kapa Akimbode Oluwafemi kwuru na njem ha ka ọnwa Julaị afọ a dị na mkpụrụ ụbọchị 6 gosiri na ndị bi na Bile na-enwe ọrịa akpụkpọ ahụ, ọkọ na-adịgide, nsogbu iku ume na ịgba agbọọ ebe ikuku na mmiri adịghị ọcha. Onye nnọchi anya ndị ntorobịa Bile Timothy Agụmbiade kwuru na nsogbu gas na-akawanye njọ ma kwue na ọkụ anọ buru ibu emeela n'obodo ahụ, otu n'ime ha fọrọ obere ka o gbuo mmadụ 4. Ndị otu na-ahụ maka gburugburu ebe obibi kpọrọ gọọmenti oku ka o kwupụta ọnọdụ mberede na Bile na mpaghara Niger Delta ndị ọzọ tupu nsogbu a aghọọ nnukwu ọdachi gburugburu ebe obibi na nke mmadụ. Site na Abuja, Princess Ekwuya Jide, akụkọ ụwa ABS. Presidential Working Group ndị National Policy Bill ekwugo na ga-enebanye anya n'akwụkwọ egwetagasịrị nyere ụmụafọ Naijiria dịka onye ọbụla ga-etinye oke nke ya n'ụdị pụrụ nnukwu iche ka e wee mee ya ka ọ bụrụ iwu zuru oke. Nke anọ bụ nke pụtara ihe dịka e nwere mkpọtụrụ ndị pụrụ nnukwu iche ụnyaahụ. Onye bụ ya n'isi bụ Femi Gbajabiamila, Chief of Staff nyere onye isi ala anyị bụ Bola Tinubu ma bụrụ onye isi oche ya bụ otu. A na-eme ka matara a na-ene anya ịtụgasị ala otu kwesịrịnụ nwee mkpọtụrụ otu kwesịrịnụ ka e wee mepụta ya bụ iwu ka o zuo oke. US na-ene anyị nye ntaramahụhụ nyere ndị isi na Cuba nakwazi ụlọ mmepụta nọ na Cuba. A na-eme ka amata na enwere ụlọ mmepụta na-egwupụta ọnatarachi dị itoolu n'ọnụọgụ na ndị na-ewulite ihe mwulite na Cuba ma ụmụ ministri na-ahụ maka ihe a na-arụgasị arụ nakwazi Cuba International Institute bụ ndị na-ekwu na ekenye ntaramahụhụ a. Cuba ajụgo ndarịrị ọbụla si n'aka Trump bụ nke a na-ekwu n'anya bụ okwu na-ekwu banyere imegide ka e were ọchịchị n'aka ndị nọ na Caribbean. N'ikpeazụ, mahadum abụọ n'ala anya bụ Naijiria bụrụgo ndị were ọnọdụ na Enactus World Cup na Brazil dịka na-ene anya na aga na-atụpụta atụmatụ ọgbara ọhụrụ na-emere ihe ịchaka mgba dị iche iche dịka o si wee metụta ọrụ ugbo, ịhazi erimeri dị iche iche na ihe ndị ọzọ. Ụlọ akwụkwọ abụọ ndị a bụ Federal University of Technology Owerri na Ahmadu Bello University Zaria. Ha ga-anọchite anya Nigeria na 2026 Enactus National Competition a ga-achịkọba na Lagos. Sonyere anyị n'akụkọ anyị na mmemme ndị ọzọ anyị na-eme na ABS webụsaịtị anyị www.absradiotv.com, YouTube channel anyị ABS Radio Television. Sonyere anyị na ABS Radio Television na Facebook, ABS Radio TV na Instagram. Gọọmenti Anambra steeti na-ene anya imechi oghere n'ihe gbasatara mpụ na aghụghọ dịka esi gbatakwuru n'ihe gbasatara ihe a na-alụlụ ọha na eze. Gọọmenti steeti na-ene anya na ụmụ nwaanyị ga-akụ osisi ruru nde 10 n'ọnụọgụ n'ime ọnwa 3 na-abịanụ. Obi gọọmenti etiti na-ene anya ka nebanye anya n'akwụkwọ e wetara banyere inwe ọrụ ndị uwe ojii nke ọ bụ steeti dị iche iche ga na-ahụ maka ya. US na-ene anya ntaramahụhụ nyere ndị Cuba na ụlọ mmepụta dị iche iche bụ nke ndị mba Cuba.
David ọkpọkwasịrị na ndị otu ala chịkọbara ya aha mba obi ajụrụ so oke ka ọ dị